ihe mere n'ụwa karịala gosi okeke ihe mere n'ụwa karịala ị ka na-eme Chei ọkwa Pastor Chibundụ abịala m ọzọ na volume 1 ekwuru m okwu maka ọtụtụ ihe ọjọọ na ikechi akara aka na igbu mmadụ ndị Gozie Okeke na-eme mana ụfọdụ chere na ọ bụ asị ma ọ bụ ihe egwu ọ bụrụ ihe egwu ihe eji na-ekwu ihe abụ ka agba ihe ọjọọ ọtọ maka agba ihe ọjọọ ọtọ ihe ọjọọ ana aijen ihe mere n'ụwa karịala onye arụrụ ana gosi okeke ihe mere n'ụwa Gozie karịala ị ka na-eme masta arụrụ ana ihe mere n'ụwa karịala Gozie gosi okeke ihe mere n'ụwa karịala ị ka na-eme ụmụnna ụfọdụ nwere ike ịjụ sị ọkwa pastọ na-ekwu ihe a na ọ gịnị mere nji mgbe pụtaghị Gozie n'ọnọdụ a geenụ ntị ka m gwa unu nke bụ eziokwu mgbe ihe ndị a na-eme akpọrọ Gozie kpere ekpere sị ya wepụ aka n'ihe ọjọọ ndị a na ihe ọjọọ ndị a ga-arapụta ya mana Gozie jụrụ ajụ wee sị na ya banye ego na mpụta adịrọzi na ịghọtaghịzikwa my way nke a mere o ji gbaziere m ọsọ ọ kwụsịzie pick my call kwụsị ịkpọ na fon mana mgbe Gozie lawara agakwara m n'ihu ikpere ya ekpere ma mgbe m ji mara na ekene agafeela nku aka bụ mgbe Gozie bataziri na be m bịa ghasa famili m tinye ọgbaghara na be m mgbe kpọwazie ndị niile ahụ Gozie ji eji mezie ka ha mara n'aka ji ha na ha chekwuru a powerful man of God siri ka ọfụma n'ime Chineke ka ebere ha ekpere ma napụta ha ma sịgo na achọghị ịbịa fụ m ọtụtụ n'ime ha wee tie mkpu mgbe ha nụrụ ihe dị otu a wee sị m na nga bịanwukwe n'ihu Gozie bịa kwuo ihe dị otu a ma ọ bụ ebe ọ bụla kpọrọ m ka m bịa kwuo ya n'ihi na ha agaghị ahapụkwa okwu a otu a m wee sị ha na ọ bụrụ na akpọ m n'ụtụtụ m ga-abịa ma ọ bụ n'ehihie m ga-abịa ọgwụkwa n'abalị na m ga-abịa ebe ọ bụla ha chọrọ ka m bịa kwuo ya ụmụnna a wee kpọọ m n'iwe ka ihe niile na-eti gospel music na dis Nigeria bịara ebe ahụ akpọ all the marketers niile ka ha bịa na Iweka 96 Iweka ebe a ka onye ọbụla zuru ka a bịa kwuo ihe a jee jụọ ọnụ ese na 96 Iweka road mara ma ihe m na-ekwu ma ọ bụ asị ụmụnna erutere na 96 Iweka road na Emdan Hall mee wee fụ ọtụtụ marketers na musicians niile na-eti egwu ụka ha nchanụ ebe ahụ ewee sị m na ihe eji kpọọ m n'ihu musicians ndị a na marketers ndị a na o nwere report ewetara ha na ha chọrọ ka m nụ n'ihu marketers a na musicians a kwuo ihe ahụ m kwuru maka Gozie Okeke na Gozie Okeke na-abịakwa ụmụnna akpọrọ nke mbụ mbịa Gozie abịaghị ọkwa nke abụọ ma abịakwa Gozie abịaghị wee rụzie na nke a eji kpọọ musicians niile na marketers niile na Nigeria mbịakwa Gozie abịaghị echegide Gozie ka Gozie bịa Gozie agba ọsọ o kweghị abịa ha wee kpọọ m si m na m kụọ ihe niile ahụ m si na Gozie mere n'ihu ndị a n'ebe a ụmụnna m ebidonu n'isi kọwa akụkọ otu mụ na Gozie si bido na ebe anyị jedebe nkọwa akụkọ niile ndị a kọsịa chairman ha wee nye ohere na onye ọbụla nwere ajụjụ ọ ga-ajụ m na ya jụba m ewesị jụrụ m ajụjụ ụbọchị ahụ Paul Nwokacha jụkwara m ajụjụ ụbọchị ahụ BBC jụkwara m ajụjụ Ositamol Okwu jụkwara m ajụjụ ụbọchị ahụ na ọtụtụ musicians na marketers na-ere egwu ọtụtụ n'ime ha jụrụ m ajụ ụbọchị ahụ even mgbe m kwuru okwu maka nke Camillus Elias Orimiri Atata Simi Chris confirmụrụ ụbọchị ahụ na onye ma jiri aka ya nye Gozie 6,000 mgbe m gwukwere nke Paul Nwokacha egwu Paul Nwokacha na Felix Ndukwe na Idika mere with Gozie Paul Nwokacha confirmụkwara ya ọjọọ m ajụsị m kee ka m si mara egwu ha rụrụ ebe m na-anọghị ya m wee sị ya na amaghị m na
na ihe m kwuru bụ ihe Gozie Okeke gwara m. O wee jụkwa m ọzọ si m na mbụ pastọ ka m bụ native doctor. M wee gwa ya na abụ m pastọ abụrụ m native doctor. Paul wee sị na ihe o ji dị ya surprise bụ na egwu a apụtaghị n'ahịa, na ka ezi ka m si mara egwu ha mere secretly. Ụmụnna ana m asị idede Gozie asị ka uru ọ ga-abara m. Ihe m na-ekwu bụ ihe mere eme, bụkwara ihe Gozie ji ọnụ ya gwa m. Dịka na ebe ahụ na-ekwu ihe a, ụfọdụ kwetakwara ma ụfọdụ ekwetaghị site n'ọtụtụ ajụjụ dị iche iche ha na-ajụ m. Ụmụnna nke bụ akụkọ ka na-abịa, jirenụ m. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke Ihe mere n'ụwa karịala. ịnụwo ọ gbasịghị change your ways. Ị jụrụ ajụ masta arụrụ ala ụmụ mmụọ. Ụmụnna Iweka hụrụ ihe karịrị ha ụbọchị ahụ. Ọ na ebe a na-ekwu okwu ụbọchị ahụ a na-ajụ m ajụjụ. Mike C. Philip nke si na onye matiri Ngozi Chukwu. Hey, ahụla m ihe. Onye na-amaghị ka esi ejide Mike agụ egwu, na-amaghị ka F ma ọ fe maka isii akpọrọ dibịa bata n'ime hall Mdan Hall to attack me. Ebe a nọ na-eme meeting, the whole musicians na marketers juru na-ekwu okwu. Hey, lekwanụ Mike C. o Mike C. ịkpọtaghị police, ịkpọtaghị amị, ịkpọtaghị ordinary scout ma nwanne ụwa. Ibiri ndị akpa obi enweghị ka ịkpọrọ bịa. Ya bụrụ native doctor ka ị ga-akpọ bịa ime Pastor Chimund attack, onye na-eti egwu ụka na wa. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Ụmụnna ihe a na-eme ihere. Mgbe Mike C. batara n'ime Mdan Hall, onye ọbụla nọdụrụ ọdụ a na-ajụ m ajụjụ. Mike C. wee walk straight bịa n'ihu high table ebe a pụwara m na-ajụ m ajụjụ. Chairman wee sị ya Mike C. nọdụ ọdụ. Ọ sị chairman, am I your servant? Ọ bịazie n'iru ebe ahụ m nọ na-akpọ native doctor na ya so na ọ bịa mee m arrest. Ụmụnna native doctor ọ na-eme mmadụ arrest? Gozie Okeke ị jọrọ njọ. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Ụmụnna mgbe native doctor bataziri gome m arrest, ndị union wee ejiji ya jụwazie ya onye ọ bụ. Ọ sị na ya bụ security, mana ofu aka ya nọ n'ime akpa ya. Mgbe wepụtaziri aka n'ime akpa, afụzi ọgwụ nke nwoke a kere n'akpa, ma nke kere akwa red ma nke black. Ntụtụ ọgwụ a na-agwa gị ihe a ka Mike C. na nwoke a ji chọọ ka ha jibe mee m attack. Otu onye n'ime ndị Gozie kechiri a na-akpọ hardcore wee were iwe were ọkpụ kụpụ Mike C. star n'anya. Union apụta kwara ya papers ya na ndị ọkpọ bịa. Mike C. wee gba ọsọ gbaje na CPS ka o jee kpọrọ Union Police. Mgbe o ruziri ebe ahụ, o mecha entry, ndị polisi wee kpọọ Union wee gwa ndị polisi si ha kpochie ya ebe ahụ. Some ndị isi ndị Union wee gawazie na polisi, nke mụ onwe m sokwega, Chinedu Nwadike sokwega, Teddy sokwega ebe ahụ. Ibi na ọtụtụ ndị mmadụ vidoro ya sekwe ya pikchọ, nke mụ onwe m sokwe see ya pikchọ. Ngwa leni ya n'ime nga unu ma na ihe m na-ekwu bụ eziokwu na otu o si dị. Mgbe a jụgharị ya ụbọchị ahụ, o wee sị na Gozie nyere the native doctor 250,000 ka o wee kwụsaa meeting ha na-eme ụbọchị ahụ bụ hapụ inwe isi. E wee jụwazie ya sị ka ezigbo ihe mere Gozie ji ha aka ya kpọrọ the native doctor bịa na the meeting. Mike C. wee mepe ọnụ ya sị na Gozie kwere ya nkwa 200,000 na ihe ọ ga-akwụ ya. E wee sị ya na ọ ga-esi ebe ahụ wee jewe nga, mana Mike C. rịọrọ arịrịọ sị meri ebere. Chairman wee sị ya na etiekwuru onwe ya n'ọnọdụ a again, sisi hapụ ya ka ọ lawa ebe ọ bụ na ọ bụ ego nri ka ọ na-achọ. Mike C. leenu ka isi were onwe gị ga-esie n'ime nga gịrị ụmụaka ruru a onye na-eti egwu ụka.
ebe ị na-achọ ego nne. Fịa! Ihe mere n'ụwa karịala. Gozie nwoke eke. Ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Aga m agba gị ọtọ. Ihe mere n'ụwa karịala. Aga m agwa ụwa ihe ị na-eme. Ihe mere n'ụwa karịala. Dịka na-eme. Ụmụnna, nke kacha ewute m n'obi bụ ị mara ma isi asụ ebu m aghara. Mụ na ma isi dị na mma bifo okwu ada. Ma isi gwara m na onweghị fon. Ma were fonu m nye ya. O were ezie fonu a m nyere ya na-eko mana ihu Gozie na-agwa Gozie na infọmeshọn gbasara okwu mụ na Gozie nọ n'ime fonu ahụ. O were ihe na-eri Gozie mugo. Ọ ma agwa na Gozie waje anụ ụchụnye ụkwụ agha anya. Mana 1 week later, kpọtọkpọtọ wee gbaa n'iru ehi. Ị mara na-ekwu okwu maka Gozie a, ya na-efe ndị mmadụ efe na ntị. Ngwa gezienụ ntị ka m kụwa akị oyibo nsugbe. 1 week later, dibịa wee kpọọ my C na ọbịa na o nwere aja a ga-achụra mmiri n'obi. My C ezuzuru gewe. Mgbe ha gbagidezi pụta n'ọfịa n'obi, the native doctor apaka moto ya were ihe o ji achụ aja dewe n'elu moto gwa my C ka ọ gaa toilet. O wee gbuo ezi oge n'ime ọfịa ebe ahụ ọ gara toilet. My C anọkọtala na moto ya fụzie na nwoke a na-egbu oge ọ rituo chọrọzie nwoke a bawa n'ime ọfịa ebe ahụ ọ na-aga toilet ka ọ mara ma o nwere ihe mere n'ime ọhịa ebe ahụ. Ngwa ngwa ọ na-abata n'ime ọhịa ebe ahụ nwoke a nọ, ụmụ okorobịa 5 wee jichi ebe ahụ kụba ya ihe gbaa ya ọtọ wee narị ya otu fonu m nyere ya o ji na-eri Gozie mugo were nwasị isi ọkụkọ na ngwongwo niile nke native doctor jikọtara ọ chọrọ iji chụọ aja were nyanwe ya n'olu see ya pikchọ si na ọ ga-enye ha 1 million na ọ bụrụ na ọ jụ inye ha 1 million na ha ga-ewere pichi ya ebe ọ gba ọtọ tinye na net ka ụwa niile wee fụ ya. My C wee na-eti na-ekwusi na ọ bụ Gozie setiri ya up. Ugbu a ọ na-agbagharị na-achọ 1 million ọ ga-enye ka ahapụ post ọtọ ya na net. Gwazienụ ụlọ ebe ọ ga-esi weta 1 million ọ ga-eji setụlọ ndị dị otu a. Ebe okwu maka 200,000 naira ekwere na nkwa ananyebighị enye bịa na hall ka ọ beme ma tag ebe ka ọ ga-esi weta ego ọ ga-eji setụlọ ndị a ka ha bitie pichi ya na net. Anyway, ọ ga-efite gị na ndị otu gị taa ahụhụ dịrị. Aigan iberibe Gozie nwoke eke. Gozie Master Homo ụchọnye ọ ga-anya. Ị mara na-ekwu okwu maka Gozie a, ụfọdụ ndị mmadụ eche na ọwa asị na ihe egwu ka na-egwu. Ọ bụrụ egwu Gozie anya ahụ nwoke anya ahụ nwaanyị. Ihu nwoke ibe gị mara mma ahụ na-ama gị legelegele ma ikpopụghị ike ị gaghị ezi ike karịchakwa ndị ọnụ ha na-acha red homo mmụọ. Ụmụnna unu mana Gozie na-eri nsị every first day of the week. Mgbe Gozie na-agwa m ihe a si m na ọ gara Ijabode jee gwuo dị ọgwụ. Njọ ya si na kedu ka isi eri nsị nyụcha nsị ịkọrọ nsị nyụrụ tinye egwe n'ọnụ rie ya gịnị ka nke a na-arụrụ gị? Gozie wee mepee ọnụ o ji eri ji eri ede gwa m si na ihe isi ọ na-eri na-arụ bụ na o nwere ọgwụ ọgwụrọ bụ eji ekọcha ihe niile eji ekọ ụtọcha ya everywhere na ya pụtaghala pipa like ya na ọhịa iri nsị ahụ na-arụ n'ime ndụ ya. Na Gozie ka m gwa gị ọsọkwa gị rie nsị gị rie nke ndị mmadụ ọ ga-agwa ọkụkọ ọzọ. Ọgwụ gị ahụ arụọla ịchọ ṅụọ mamịrị nyụrụ it will never work again. Ọ kara gị mma na inyere nsị nyugbuo na pit karịa ị na-eri nsị nyụrụ. Gozie nwoke eke ọkwa ị gwara m na n'otu Ijabode a mgbe ị gara ka ị ga gwa ọgwụ ebe ahụ na asị gị weta virgin nwaanyị na-amaghị nwoke dị 14 years ka eji gwọrọ gị ọgwụ nke imecha ga-eweta ewelie ya na ndụ kpochie ya aja. Gozie ụchụnyụkwa gị anya onye isi mmebi. Ebere na-emere m ụmụ nwoke niile na ụmụ nwaanyị niile ndị na-edina maka na kemgbe i bidoro riwe nshi ịnyụrụ onweghị ụdị ọrịa ị na-anaghị arịa. O nwere every 2 days ị na-anahụ na hospital
ebe a na-eche gị ahụ na-eme gị lab test ka mara ma ndụ ga-afọrọ gị. Gọzie ị ka na-emetụkwa. Gọzie nwoke ke osu mmehie gị achịpụtala gị onye arụrụ ala nwanne obi ụchụnye ọga anyị. Ụmụnna, ihe na-aya Gọzie ahụ bụ nsị a Gọzie na-eri. Gọzie kwụsịgodi iri nsị for 2 weeks ka anụ arụ gị lọtakwa. Onye na-asị na ọ bụ asị otu a Gọzie dị na ka ọ dị 4 years ago. Every day Gọzie na-ata ahụ anụ ahụ ya na-apụ na-esilibu. Geenụ ntị, ụfọdụ ndị mmadụ bịa ha sị na ndị egwu na-ebu onwe ha agha. Gọzie iguru egwu si onye na-achụ gị achụzina gị ma ọgwa ji aka gị na-achụ onwe gị. Gọzie ji aka ya na-ebu onwe ya agha. Nshi ọ na-eri bụ ihe na-enye nsogbu. Gọzie hapụ iri nshi. Gọzie hapụ iri nshi. Gọzie kwụsị iri nshi nyụrụ ka ọ na-ahụ gị batakwa. Anyway, ana m ekwukwe ọsọsọ nshi riri bụ ihe na-enye gị nsogbu n'ahụ. Gọzie akwa gwara m na-ewere ụmụ ejima abụọ 7 days old sụọ ha n'ikwe chi ya saa gị ahụ. Mgbe ị na-agwa m sị ịsa gị ahụ front and back, mgbe m jụrụ gị ebe a nụ saa gị ahụ a, ị gwara m na ọ na Enugu Park by 3 o'clock midnight. Gọzie ihe m ji na-asị na ọgụwa ji aka gị na-ebu onwe gị agha. Iruo n'ahịa, ọtụtụ egwu ndị kụrụ rere ọfụma n'ahịa buru ibu, but ị nweghị even one room. Ichi aka ya ọtawo one room mana town mana village. Ị gwara m na ụlọ nke nna bụ nọ mgbe ị gụrụ egwu a na-akpọ Cry for Mercy nke iji gwuo ndị mmadụ wayo na ichegharịala mana ichegharịba. I nyere Osia Fasin ka ọ maketi ya egwu a na-aga ahịa. Osia Fasin wee bido rụwara gị ụlọ na be nna gị maka o lere anya hụ na ụlọ adịghị na be nna gị. Mgbe egwu ahụ ga ahịa, Osia Fasin ewepụzi aka. Gọzie ebe ahụ Osia Fasin kwara ụlọ ahụ ka ụlọ ahụ dị. Gọzie ana m asị asị ebe ezi ka idewere ego egwu niile na-akụta hit niile na-akụta n'ime ahịa. Gọzie samia ị na-achaji 800,000 1 million naira ị na-eji akụrụ ndị mmadụ beria ma crusade egwu niile a na-akpọ gị na-aga akụ. Bet ị nweghị one room n'Ọnịcha ebe ndị mmadụ ibi na-akwụghị ụgwọ ụlọ. Ana m ekwu onye bi tenant ma na-aza landlord ọkwa na-enwe ọnwụ ka ibi kemgbe i bidoro kụwa egwu n'ụlọ mmadụ. Gọzie ihe nọ na-emekwe gị ụchụnyụkwa gị anyị. Ọkwa egwere m na maketa gị bụ Anayo God's Grace and Mercy Music na ruguru na 33 nke ịkwara kwaba n'ime ihe ugbu a na-echeghị eche maka ị chọghị ka ọ dị ka nke arụfọrọ gị arụfọrọ na village. Amaghị m ma ọ ga-arụchakwara gị otu ịgbakpụrụ ebe ahụ ugbu a ma ọ ga-ahapụrụ gị ya otu onye nke ọzọ bụ nna ya ukwu si hapụ nke nna village. Gọzie Okeke, Gọzie Okeke, Gọzie Okeke ị ka na-emekwa. Bịa sị ọ bụrụ na agwa ntị ma ọnụ gị egbuwe isi dị na ntị esoro. I chetara ihe ị gwara m maka maketa gị bụ Anayo na gịnị ya gbara ndụ n'ọhụ ihe ị na-eji enye ya egwu ka ọ na-amaketere gị. Anyị mekwara ka mara na ị na-eme Anayo homo na gịnị na-eme homo n'ọhụ ihe iji na-enye ya egwu gị ka ọ na-amaketere gị. Gọzie Okeke ụchụnyụkwa gị anya ozu. Ụmụnna unu mụ na Gọzie na-edina mami wọta. Mami wọta bi na mmiri, Gọzie na-edina mami wọta. Gọzie oyi gwara m na every first of the month na ị na-aga na mmiri ga-edina mami wọta. Mgbe ị gwara m ihe a jụrụ m gị si kedu ka esi na-edina mami wọta, ị gwa m na ọ bụ mgbe Njideka ahụ na-adịghị ya mama Njideka kpọrọ Njideka gawa na mmiri ebe a gara ka ha gwuo Njideka ma sakwa Njideka arụ mgbe ọgbanje na-enye Njideka nsogbu. Nke ị gwara m si na ekwuru na ọ bụrụ na emeghị Njideka ihe dị otu a na ọ ga-agba ara nwụọ. Nke isi m na mma Njideka kpọghara gị na kemgbe ihe a na-eme Njideka nwunye gị na ahụbeghị na ịbịa ka mara ma ọgụnwa na-eme nwa ha ihe a na ọnwụ ihe a mere iji bulizie gawazie na be Njideka akpọrọzie gị gawa na mmiri. Mana mgbe ha ruru ebe a akpọpụta mami wọta si
na onwe ihe ọbụla ọ ga-eme n'isi Njideka except ma gịnwa bụ Gozie Okeke odina na ya bụ Mami Wọta na onye nwawu ihe gịnwa bụ Gozie Okeke ga-eme ka Njideka ghara ịgba ara. Gozie, ị gwara m na ihe iji mee ihe a ụbọchị ahụ bụ ka ndị mmadụ hapụ isi na ọgụwa na-eme Njideka ihe na-arị ya. Gozie, isi m na imechakwara ihe ahụ obi m agba akwa gị because ishi ebe a nweta connection n'aka Mami Wọta maka Mami Wọta hụrụ gị fall in love with you wee gwa gị si na gịnị agịrị eme iti na unu ga na-akwa iko no covenant gị na Mami Wọta bara ma ọ bụrụ na ị chọrọ ka nwunye gị dị ndụ. Adịghị m ekwe ka m marakwa ọzọ na ọkwa Mami Wọta na-eme gị onye ọbụla ị chọrọ ime homo imepaghala ọnụ gwa ya nwoke ọbụla ma nwaanyị ọbụla ị chọrọ idina imepaghala ọnụ gwa onye ahụ ekwere ka ime homo nọ na-asị mba. Gozie Okeke, aka nshi gị abala gị ọnụ, aka nshi gị abala gị anya. Gozie, isi adịghị mma, ozu ụchụ anya ọ naghị anya. Ihe mere n'ụwa karịala, Gozie Okeke, ihe mere n'ụwa karịala, dịka na-eme. Ọ bụ isi n'iwu celebrity, Ihe mere n'ụwa karịala, homo mmụọ, onye arụrụ ala. ihe mere n'ụwa karịala, dịka na-eme. Ọkwa gị wagara n'iwe ka were polisi na ga-akpụkọsị ndị na-enwe ihe ha mere gị ma ndị na-eti egwu ma some marketers. Ọ gịnị ka ha mere gị Gozie? Isi na ihe na-enwe gị iwe na ọ gịnị mere ha ji bịa dada na-ekwu okwu a n'iwe ka bịa nụta akụkọ gị bịa kere mpụ na arụrụla niile ịrụrụ ndị mmadụ. Gozie Okeke, ọkwa ụmụaka na-ere egwu the rise and fall of Gozie Okeke ka Gozie Okeke ga-aga timo wit ụmụ okorobịa niile ndị ọ na-eme homo na-eyi ndị mmadụ egwu eyi ndị na-ebugharị egwu a egwu si na a na-akpụkọ ndị mmadụ na polisi na-akpụkọ ndị mmadụ. Nwanne ya nkịtị onwe polisi ọ na-akpụkọ onye ọbụla ree na egwu a ihe a ka o ji na-eyi ndị mmadụ egwu ka ndị mmadụ hapụ ịnụ mpụ na arụrụla niile ọ na-arụ. Gozie, ị na-ekwudu na erela egwu mgbe i jiri nweke tie egwu na-akọtọ nweke n'ọkwa nke abụọ nke ọzọ o nwere onye kwuru gị onye distọbụrụ gị n'agbanyeghịkwa na ihe nweke dị bụ ihe i mere mana iji nweke gụọ egwu nweke o distọbụrụ gị mgbe iji Njideka gụọ egwu si na Njideka bụ Delilah o were ihe n'afịa ndị na nka be nwunye gị ha gburu gị egbu ka distọbụrụ gị. Oleezi ihe iji na-edistọbụ ndị mmadụ na-ekwu ka hapụ ire egwu a ọkwa ka hapụ ịma mpụ na arụrụla niile ị na-eme. Gozie, I am out for you. Ị ga-akwụsị nwunye Chineke ebidola ịgba gị ọtọ. Ụmụ ụwa geenụ ntị, o nwere onye a na-akpọ Gozie Igbo, o nwere onye aba etete ọ na-atị fim o liwere ahụ ọnụ ya dị white dịka ahụ ọnụ mkpi obi na-awada ọ na-achọ fevọ n'aka Gozie wee na-akọtọ na ihe m kwuru maka Gozie Okeke na ọbasị ọ dị ka o bidoro ime homo ọhụrụ. Gozie Igbo, gee ntị ka m gwa gị, Gozie ga-adọmpụkwa gị yuzilesia gị otu o si yuzilesia ndị ọzọ. Ego ole dị ka Gozie nyere gị iji na-esusu ihe anyị na-esusu na-ekwugheri ihe ndị anyị na-ekwugheri ọ wee nụ gị na akpọrọkụrụ iwe ka Gozie abịaghị ya agba ọsọ ọ wụrụzie gị nwa ga-ebutere Gozie ọnụ ya. Ihe mere ma isi ga-eme gị very soon ị ga-agazikwa ike n'ụlọ nga anụ ọhịa. Ị hapụrụ fim ị ga-art ọ bụrụ ịbịa kwuchite mmadụ ọnụ ya ị lechakwara onye ị ga-abịa kwuchitere ọnụ ya ọ bụrụ Gozie maka ihe Gozie na-atọ gị ụtọ ozu. Gozie Okeke, ọkwa gị mere Chinedu Nwadike ọkụ gbaji aka jie ka ọ daa ngwọrọ ebido bugharịwe ya mana ugbu a Chineke anapụtala Chinedu Nwadike uche obi gị emezughị. Gozie Okeke, ọkwa ichetara ihe mere Chinedoma na afta ije a Chinedoma gaa na Nteje gaa na Yoruba gaa many places ka Chinedoma nwee problem. Ọ bụrụ na Chinedoma anaghịkwa ada nọọ nke a mere gị iji gaa n'ime ahịa jee goro sim card taịpụ sendịara ndị niile ma Chinedoma na Chinedoma bụ HIV. Ụmụnna ya leenụ ụdị ihe a ka ị mara ụdị mmadụ Gozie Okeke bụ taịpụchakwa ihe ndị ahụ were sim card gbajisia tụfuo ya. Gozie Okeke wa ajọ mmadụ. Gozie Okeke ahụ onye nyere mmadụ na-emekọ ihe.
gozie obi na ya n'azụ. Ngwa lee n'ugbu a Chinudoma ihe na-achụ unu abụọ ka ezi onye na-aga n'ihu. Lee ka ụwa niile si ekiri gị now because of ihe ọjọọ niile imekọtara. Ụchụ onye ụkwụ agha ya Gozie Okeke. I chetara ihe mere sekere nke na-eti egwu? Ọkwa sekere ka ị gara na ebe ha na-agbanye gị blood n'ara na Osumọla just because na sekere nọkwa na homo. Gịnwa nọ na homo. Sekere akpọrọ ebe ọ bịa ị na-agwa sekere na ị laikiri that boy ka ị kpọrọ that boy ga mee ya homo o buo ya ike. Sekere asị gị mba na ihe a aga agba ọkụ na onye ebe ha and no baby Gozie. Hey baby ị na-akpọ nwoke ibe gị baby. Mgbe sekere gwaziri gị ihe a gị tapụtara sekere eze were picture sekere gawa na Osumọla ebe a na-agba gị blood n'ara aga were ntu kọọ sekere n'isi ụpaide sekere bụ ihe mere sekere ji daa n'ụbọchị taa. Onwe ezigbo onye ọbụla na-anụzi ha sekere n'indọstrị. Gozie ichetara that day isi m ka mụ na gị soro jee sọnwe na m jije gị ozi na nke lampo nke na-agwọrọ gị ọgwụ ka pichọ sekere si na ime your pigeon hole daa n'ala ya wụ na iji ọfịs pin ụbaide sekere n'isi. Njụọ gị si onye nwe pichọ onye ọ bụ onye isi m na ọsọ mmadụ mere gị ihe ọjọọ mana ị maghị na mma na sekere na mma onye sekere bụ Gozie Okeke. Chineke kpọkwa gị ọkụ onye arụrụ ala. Ụmụ ụwa ka m gwasị elu ihe Gozie Okeke na ajụjụ priest ya planụrụ ime m na m na-ekwu eziokwu. Ịma na Rise and Fall o nwere mgbe m gwara unu ebe Gozie kpọrọ m jee mgbe ọsọ m dị ji ozi. Ngwa gezie n'otu ugbu a ndị na-ekwu na m na-asị asị ngwa unu adreesị ụlọ nwoke a gwakwa unu ihe mere nwoke a ugbu a. Nwoke a na-akpọ ya Lambo. Ọ bụ onye Ụmụọdụ. Ụmụọdụ ị ga-enweta Ụmụọdụ a na Umeze 1 na-ehime mba nnọọ local gọọmenti nke dị n'Imo steeti. Ị mara mgbe ihe a na-aga Gozie Okeke akpọọla mbụ genye ya bribe kwụọ ya ụgwọ si ka ọ na-fight m. Nwoke akpọ m na fon gbagidere m mba na so na m nwere pawa ị ga-agwa ndị mmadụ ihe Gozie Okeke bịara na bịa ebe eme na m nwere pawa egwu atụghị m ngwa ndị ma na Gozie Okeke bịara na bịa ebe were akwa. Lambo asị na ya ga-egbu m na m wọchịa after 3 weeks na m ga-abụ onye nwụrụ anwụ. Mana agwara m Lambo si ya ọ bụrụ na ihe niile m na-ekwu maka Gozie Okeke wa asị na ihe ọbụla ya na Gozie Okeke planụrụ ime m ọ ga-eru m ahụ. Mana ọ bụkwa na eziokwu na m nyere Lambo 6 days ka Chineke kpee ya ikpe. Ụmụnna ị makwa after mana nwoke a kwuchara ihe a na fon o rughị 1 week nwoke a apụọ jewe n'ụlọ enyi ya nwaanyị ebe ọ na-aga aja eburu kọndọm ụmụ nwoke ji yuzo ndị achawa enyi ya nwaanyị na-ewetara ọ na-eji arụ ọrụ. Ruzie ebe ahụ chọọ ka o dị na enyi ya nwaanyị nụrụ n'elu enyi ya nwaanyị nwụọ. Gaa na aṅara gaa jụọ ihe a mere na aṅara na isi ala mba nnọọ lokal gọọmenti. Gaa ebe ahụ gaa jụọ ma ihe m kwuru ugbu a ma ọ bụ eziokwu. Gozie Okeke nwe onye ọjọọ. Ama m na onwe ihe ọ ga-emenwu m ozu. Ụmụ ụwa ka m gwakwanụ ihe Gozie Okeke a mere ogoli nwaanyị onye nke na-eti egwu a na-akpọ Nnamdi Ewelighị. Ịmana mgbe egwu Nnamdi nọ na-aga ahịa na-ese elu na-aga everywhere Gozie Okeke ezie mmadụ ka ọ gaa na Nnobi ebe Nnamdi jere iti egwu ka o sete pichọ Nnamdi. Bọyị Gozie agaghị ese Nnamdi pichọ secha ya pichọ were eweje Gozie ewere pichọ Nnamdi gaa zụrụ ewu gawa na Nteje gwọcha ọgwụ were gata ya na mmiri. Gozie Okeke nwe onye ọjọọ. The same Gozie Okeke musicians gee ntị ka m gwa unu o nwere ihe Gozie Okeke na-adịwa na-eme unu. Onye ọbụla bụ musician na-eti egwu ekwere ka a na-abịa ese unu pikchọ ma ọkwa ị na-evidio unu. Most of the people ndị na-abịa na-ese unu pikchọ ma ọ na-evidio unu bụ Gozie Okeke na ndị otu ya na-ezi ka abịa sete unu pikchọ. Maka ọ bụrụ na ịkụ egwu karịa Gozie ịnọ na problem. Gozie akụ egwu kụkarịa gị ịnọ na problem. Ngwa geenụ ntị o nwere m chọrọ ịgwa unu ugbu a. Ịma na ọ bụrụ na musicians nwee praise night ma ọ gwara enwe ihe ọbụla musicians na-aga ime
Gozie Okeke na-aga zụọ ebuni pụta na Foro Junction were ihe na-asụ ebuni ahụ n'anya. Musician ụlọ kpọrọ onye ọbụla na-eti egwu ọkpọrọ ya sị ọ bụrụ na akpọ onye ahụ ka ọ bịa eti egwu na ndị mmadụ otu ochi na-asụchi ihe anya, ndị mmadụ agaghị ahụ onye ahụ, ndị mmadụ agaghị aṅụrị ọṅụ, ha agaghị eti mkpu, ha agaghị ejubileti. Otu aka ọ ga-esi kpọgide ha musicians niile na-ekwu ihe niile ahụ. Ọnwụ na omechaa ya bịakwuo nke n'ikpeazụ si ozugbo a kpọrọ ya bụ Gozie Okeke na ndị mmadụ ga-alaiki ya, ndị mmadụ ga-awụli elu, ndị mmadụ ga na-aṅụrị ọṅụ ya kwara dat ebuni ahụ kwapụga outside. N'otu ọ na-akwapụ ihe a, n'otu aka ndị mmadụ ga na-arụ ọchị ya na-abịa na-agbara ya ego ma ọ na ya pụta ebe ha na-aga imere egwu ahụ. Geenụ ntị ka m gwa unu, o nweghị onye ọbụla Gozie Okeke chọrọ ka ya na ya hara, ma ọ bụ onye ọbụla Gozie chọrọ ka ọ tọpụọ ya. Gozie bụ onye rifee n'ogwe ya si ka ogwe ahụ gbajie. Gee ntị ka m gwa unu ihe Gozie Okeke gwara m. Gozie si m na onye ọbụla kụrụ egwu bute n'iwe ka na ya na-ese ndị mmadụ ka asụkọrọ ya egwu ndị ahụ, ma egwu old musicians ma egwu new artists. Ọ na-aga nsụgosi egwu ndị ahụ were ya gawa na nteje arụ ọrụ ya ọrụ ọjọọ so that onye dị otu ahụ egwu ya ga-apụta tọpọ nke ya. Gozie bụ onye arụrụ ana, isi adịghị ya mma. Ngwa now ọnwụ na Gozie Okeke bụ onye chọrọ ka other musicians gaa n'ihu, kedu ihe mere egwu niile ọ na-arụrụ ndị mmadụ na studio ya ji onwe nke na-aga ahịa, ma ọ bụghị nke yanwa, ma ọ bụkwanụ nke ọ na-arụrụ Blessed Samuel na Mike C. Phillips bụ nke Ostamon okwu na-agụrụ ha? Gịnị mere ndị ọzọ anaghị aga ahịa? Ndị ọzọ na-efichọkwa ya otu a ndị a si na-efichọ ya. Ibi ọ na-esocha ha eme vidio, esekwe pichi ya tinye na jaket, mana ọ baa n'ahịa ọ gaghị aga. Gịnị kpatara nke a? Gozie ọ bụ naanị gị ga-aza ajụjụ a. Ozu anụ mpam, ị chetara ihe ị gwara m maka ọnwụ mma gị bụ ihe mere o ji danye n'olu? Gozie Okeke gị rụchaa arụrụ ala ndị a, mechaa ihe niile i mere, ma zuzuru pụta na-abịa akụrụ anyị, lezie nne gị anya, mama nne ezigbo nne. Gozie Okeke ụchụ ga-anyụ gị anya n'ụtụ, nye ọgụ n'ehihie, nye oge n'abalị, aka nshi gị ga-aba gị n'ọnụ. Ụmụnna ka m gwakwa unu, o nwere otu pastọ onye otu Gozie nọ na Port Harcourt a na-akpọ Chibuikem John. Chọọchị ya nọ na Igrita. Ya na Gozie so na-arụ ọtụtụ ala niile Gozie na-arụ. Ihe ejiri agwa unu okwu abụ ka unu gbara pastọ a ọsọ. Pastọ agwa onye arụrụ ala, onye ọbụla kpọrọ ya ka ọ bee prichi erie na chọọchị. O nwere ego ọ na-eyi usu ọ na-eji akpọrọ nwunye onye ahụ gee dina. Ọ na-akpọ ụmụ agbọghọbịa gee dina. Even na Port Harcourt ebe o mepere chọọchị na-abụ na Igrita, o liri mmadụ obere nwa na that chọọchị. Gbara na ya ọsọ. Onye m na-agwa unu bụ Chibuikem John, ọ bụ onye Anambra steeti, Azia ebe a village ha. Mana this man agaala many places, ma ebe ọ gara ga-eli ọgwụ n'ala. Iruo n'Ụmụahịa now, a na-achị achọ edeclare ya wanted ka e gbuo ya because of arụ nke o mekọtara n'Ụmụahịa. Ihe chọrọ igwu unu bụ na Chibuikem John na Gozie na-eme homo, and ọnwụ ihe wutere ya o ji kpọọ m na fon na-ajụ m si ole ihe mere m ji mebụọ onye otu ya. And the same Chibuikem John na-abụ ịkpọ ya liberation n'ụlọ gị, ọ na-ebu send their boys a ga-elichi ọgwụ n'ụlọ gị, ya bịarute ebe ahụ ya na-atụ aka si lekwa ebe eliri ka ị maghị na ụmụ gị obuzo send ya bụ ndị bịara eli ọgwụ ahụ. Ọnwụ ihe a ka eji declare ya wanted n'Ụmụahịa. Gekwe ntị, ịkpọ ya na chọọchị ka ọ bịa prichere gị na chọọchị. O nwere boys ọ na-akpọ aga, all those boys ndị na-achụtasị ha ndị mmadụ, achụtacha ha ndị mmadụ, ya bịa ị na-ebu ya dịka amụma as if na o nwere pawa ya n'ime. O nweghị pawa ụla ya n'ime. Zeerenụ Chibuikem John ma ọ bụrụ na ị chọrọ ka chọọchị gị gaa aga. Mana o nwere ọzọ m chọrọ ka ime ka unu mara, mana nne nwere Chibuikem na abụọ. Nke ọzọ bidoro at the age of 6 years gbasawa ozi ọma from Assemblies of God. Ọwụkwanye maka nna-ekwu nke nna-ekwu wụ the other fake one, o bikwe na Aba, mana ọ na-awụ o rute ebe ọ gaji preach ya si na onye the real Chibuikem John, the
Imechi became church leader at the age of 6 years. Ọ wa asị ihe a ka o ji na-edisivu ndị mmadụ na-eri ndị mmadụ mugo. Agwara m unu na ọ na-akpụ isi ya pọnk bulie ya elu. O nwesịrị grey hair and the church ya nọ na Igrita ebe a ka church ya na Port Harcourt mana obi na Aba. Ụmụnna gbara na ya ọsọ maka onye a dịkwa dangerous. Gozie Okeke ịdị njọ. Ọ bụ na nkwenye niile i mere n'ụwa chi ga-eji pụọ mana cheta ị gwara m maka White onye isi na ọ na-edina Njideka na onye amụra gị ụmụ nke iji ahịa aga na Nteje jee rụọ ọrụ ọjọọ ka ọ dị potent. Gozie Okeke iwe onye arụrụ ala, iwe ogbu mmadụ, iwe ọgwụ ọgwụ. White o mere gị ihe ọjọọ wee rụọrọ gị ọrụ ị kwesịrị ịrụ ị na-anaghị arụnwu. Ọ bụ eziokwu na Baịbụl megidere ihe dị otu a mana ebe ọ bụ na ọ dịghị otu a agreement is agreement. Ọkwa ihe gwara m ụchụnyụkwa gị anya. Gozie Okeke hapụ ihe ọjọọ ka ihe ọjọọ hapụ gị. Ihe mere n'ụwa karịala. Gozie nwa Okeke na n'olu homo mmụọ homo mmụọ onye arụrụ ala nwanne o kwesị ịwụ masta homo onye isi mmebi osu ọkwa ị na-anụ olu m chi ga-eme gị ihe n'ụwa onye ara ogbu mmadụ ọṅụ ọbara. Gozie Okeke ihe mere n'ụwa karịala ị ka na-eme ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala ị ka na-eme. Afa m bụ Pastor Chibundu. Ike esowo na ị chọrọ nọmba m ka ị kpọọ m ka ị confirm ihe a na-ekwu ma otu o si mee nwa were nọmba m. Ihe mere n'ụwa karịala. Gozie Okeke ihe mere n'ụwa karịala.